Ibuchi mo, Ibuchi m, Ibuchi anya m ji ahụ ụzọ, agada gbachiri ụzọ nwoke obiọma, olileanya nke ndị nsọ. Ahịhịa nwụrụ ọkụ mana ahụghị ihe tinyere ya. Ọ gịnị ka m ga-eji tụara gozoro gị chi m? Aga m agba isi ala nye gị eze m, Ibuchi m. Sọ gị bụ chi m, Ibuchi m. Oke mmụọ, oke mmiri na-egbu ogbe chiọma, agada gbachiri ụzọ nwoke obiọma, olileanya nke ndị nsọ. Ịba ahịhịa rere ọkụ mana ahụghị ihe tinyere ya. Ọ gịnị ka m ga-eji tụara gozoro gị chi m? Aga m agba isi ala nye gị eze m, Ibuchi m. Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke m, ị nweghị atụ. Gwa m onye ka m ga-asị na o yiri gị? Chiọma, nwoke chi, nwoke mmiri na-egbu ogbe. Onye ka m ga-asị na o yiri gị? Chineke m. Nne m eyiro gị, nna m eyiro gị, ime m eyiro gị, ụmụ mụrụ eyiro gị. Onye ka m ga-asị na o yiri gị? Agbagbo dike ize agbagharịa, Jizọs ebube dike. Amaghị m onye ka m ga-asị na o yiri gị? Chiọma, onye ka m ga-asị na o yiri gị? Chineke m, ị nweghị atụ. Jesus. No one is like unto thee, mighty man in battle, the great physician, I am that I am. No one, Jesus. Whom shall I liken unto thee? No one. Whom shall I liken unto thee? Jehovah, nobody like you. Whom shall I liken unto thee? Jesus. No one. Whom shall I liken unto thee? Jehovah, nobody like you. Jesus.
Thank you, Jesus. You are awesome, Lord. Thank you, Pastor. Thou exalted.